Akwụkwọ Deuteronomy isi nke 20. Mgbe ị na-apụ ibuso ndị iro gị agha, i wee hụ ịnyịnya na ụgbọala na ndị bara ụba karịa gị, atụla egwu ha, n'ihi na Jehova bụ Chineke gị nọnyere gị, onye na-eme ka i si n'ala Ijipt rigopụta. Ọ ga-erukwa na mgbe unu na-abịaru nso agha ahụ, na onye nchụaja ga-abịaru nso gwa ndị Izrel okwu sị ha, nụrụ Izrel, unu onwe unu na-abịaru nso agha taa imegide ndị iro unu, ka obi unu ghara ịlụ unu mmiri. Unu atụla egwu, unu akụjakwala akụja, unu amakwala jijiji n'ihu ha, n'ihi na Jehova bụ Chineke unu bụ onye na-eso unu jee iburu unu agha megide ndị iro unu, ka o wee zọpụta unu. Ndị ọchịagha ga-agwakwa ndị Izrel okwu sị, onye bụ nwoke nke wuoro ụlọ ọhụrụ ma ọ karaghị ya nye Chineke, ya jee laghachi n'ụlọ ya ka ọ ghara ịnwụ n'agha, nwoke ọzọ ewee raa ya nye Chineke. Onye bụkwa nwoke nke kụworo ubi vaịn ma o meghị ka ọ pụọ na nsọ a na-asọ ya, ya jee laghachi n'ụlọ ya ka ọ ghara ịnwụ n'agha, nwoke ọzọ ewee mee ka ọ pụọ na nsọ a na-asọ ya. Onye bụkwa nwoke nke kwere ịlụ nwaanyị ma o kubataghị ya, ya jee laghachi n'ụlọ ya ka ọ ghara ịnwụ n'agha, nwoke ọzọ ewee kubata ya. Ndị ọchịagha ga-agwakwa ndị Izrel okwu ọzọ sị, onye bụ nwoke nke na-atụ egwu, nke obi a na-alọkwa ya mmiri, ya jee laghachi n'ụlọ ya ka obi ụmụnne ya wee ghara imebi dịka obi ya. Ọ ga-erukwa mgbe ndị ọchịagha gwabisịrị ndị Izrel okwu na a ga-eme ndị isi nke ụsụ niile nke ndị agha ka ha bụrụ ndị nlekọta ndị Izrel. Mgbe ị na-abịaru nso obodo ibuso ya agha, ị ga-akpọkwa ya oku udo. Ọ ga-erukwa, ọ bụrụ na ọ zaa gị oku udo, megherekwara gị ụzọ, ọ ga-erukwa na ndị niile a na-ahụta n'ime ya ga-aghọrọ gị ndị na-efe ofufe, ha ga-efekwa gị ofufe. Ma ọ bụrụ na o kweghị ka gị na ya dị n'udo, kama ọ na-ebuso gị agha, ị ga-anọchigidekwa ya n'agha. Jehova bụ Chineke gị ga-enyekwa ya n'aka gị. Ị ga-ewerekwa ọnụ mma agha tigbuo nwoke ya ọbụla. Naanị na ị ga-alụtara onwe gị ndị inyom na ụmụntakịrị na anụ ụlọ na ihe niile nke dị n'obodo ahụ n'agha, bụ ihe nkwata gị niile. Ị ga-erikwa ihe nkwata ndị iro gị nke Jehova bụ Chineke gị nyeworo gị. Otu a ka ị ga-eme obodo niile nke dịpụrụ gị n'anya nke ukwuu, nke na-adịghị n'ime obodo niile nke mba ndị a. Ma emela ka ihe ọbụla nke na-eku ume dị ndụ site n'obodo niile nke ndị a nke Jehova bụ Chineke gị ga-enye gị ka ha bụrụ ihe nketa. N'ihi na ị ghaghị iwezuga ka ha ebibie ha, bụ ndị Het na ndị Amọrait na ndị Kenan na ndị Perizaị na ndị Hivite na ndị Jebus, dịka Jehova bụ Chineke gị nyeworo gị iwu, ka ha wee ghara izi unu ime dịka ihe arụ ha niile si dị, nke ha meworo chi niile ha, unu ewee mehie megide Jehova bụ Chineke unu. Mgbe ị ga-anọchigide obodo n'agha ọtụtụ ụbọchị n'ibuso ya agha, i were ya ebibila osisi ya na ifekwasị ya anyụike, n'ihi na ọ bụ ihe sitere na ha ka ị ga-eri. Egbutukwala ha, n'ihi na osisi nke dị n'ọhịa ọ bụ mmadụ ịba n'ihu gị na nnọchigide n'agha ahụ. Naanị osisi nke ị maara na ọ dịghị osisi ihe oriri ha bụ, osisi ahụ ka ị ga-ebibi, gbutukwa ha. Ị ga-ewukwa ihe nnọchigide n'agha imegide obodo ahụ nke na-ebuso gị agha ruo mgbe ọ dara.